Zena Productions. Zamma. Ameleme. Kebe go yo gbanu koko n'isi. Na ma bego wo ka Musa abia. Oti gba hanka ya na, oti gba hanka ya wa. Uta Ego, uta bwali ego. Oti gba hanka ya wa, oti gba hanka ya tidogwa. Uta Ego, uta bwali ego. Oti gba hanka ya wa, oti gba hanka ya gbakasia. Uta Ego, uta bwali ego. Oti gba hanka ya wa, oti gba hanka ya tidogwa. Uta Ego, uta bwali ego. Ewu Chukwu obi n'igwe paponu mekene iyo gwagị nyere m ndụ tata gị mere m ife mgbu papa onu mekene iyo na ya lalizigo n'udo tete na-arụ isi ike papa onu mekene iyi na anyị nọ n'iru ama gị Chukwu na anyị na-ayọ gị mgbe eji agba enwe n'ọbụrụ mgbe eji agba aka ejiro mgba nyọta agba enwe n'Chukwu ezigbo ife ka anyị na-ayọ gị n'ụwa Chukwu obi n'igwe baba onu mekene yi na menu nọ n'iru amaghị anyị na-ayọ amara gị anyị na-ayọ ogologo ndụ na-arụ ike agbọsele ka anyị na-ayọ na ndị ụgbọala na-ayọ gị eje a na-abụ isi ije Chukwu onu mekene yi ọgwa mụ nọ n'obi m ebe nna m ekpere ebe nna ya ụmụ na-eme agbala ka ọ bịa were ọnọdụ n'isi anyị igwe m ekwuwe okwu mgbe ya ka m mara onye na-ebu m n'igwe bụrụ nwata ego nenu odogwu ego na India Chukwu joke nwanne anyị obi uche nwa mụrụ na Nteje abụọ n'iru eri mmanụ nwa ebe anwụka mụrụ odogwu na India bịa ka na rie ọkwa na India ka ị atụ aka ahị ijelebe chimu yes ebe ị chọrọ ka n'iru m ka gị ga-abụkwa osimiri ọ na-atarakwa ata onye na-eje n'osimiri ka egwu na-atụ uju ijoke anemụlụ odogwu n'ụwa maba mmadụ na-anụrụ n'afa nna ya le Mr. Nayo odu uche ọ na-abago mmụọ ude gị na ndụ ude gị n'ọnwụ onye nna Chijokesi gị gbara ya ọgụ na mmụọ ka ọ gbaba nke n'ụwa mama ya bụ Jesi nta Ifechukwu odu uche ọ na-abago mmụọ Chijokesi ude gị na ndụ ude gị n'ọnwụ amụrụ Chijokesi na Meduguri otozia na Abuja Chijokesi dị obere papa wee nwụrụ mama wee nara mmụọ n'ọbụ onye toro Chijokesi Chukwu nyere ada nọ n'alị mmụọ Chijokesi ude gị na ndụ ude gị n'ọnwụ Chijokesi tọlụ mmadụ n'abụọ ba na-akwụlụ mmụọ Chijokesi ude gị na ndụ ude gị n'ọnwụ Chijokesi gụsịrị akwụkwọ n'ụwa n'ọgụrụ ụlọ ya anyị etue ya the youngest barrister o mesejebe Ghana
o jere Ghana na 2016 n'ọrụ ọkpọrọ na abụọ Chijioke nata na 2018 wee naba na India jelebe chimu n'ogbu Ogbuefi Samadu ihe jewe India ebe o jere ka ọ chụọ ka ha o welusia wepụlụta na-agbalị ini ego ụta gbalie ini ego ka iburu akụ n'ata ha ịbata n'ọgbọ ifebe pastọ ndị ala n'olu obodo eliri ibe n'ama a sị m ọbeke banye n'ụlọ ụta gbawara ini ego n'ọnọ n'ọgbọ ego ụta na ya derere ijerebe chimu Chukwu ebuke wee si obi nwanne anabago mmụọ Chukwu jokesi mụ keneyi ọsụde gị na ndụ ude gị n'ọnwụ gị gba ọgụ na mmụọ ya gba nke ịnụ ụwanụ Chukwu jokodogwu lena odogwu ego na India ụta ịgbawara ire ego Uta Ego odogwu ego na ya adịle gị mma nwata mesie n'elu ụwanụ wee nabụ ụmụ efio na nke nwanne nna ha meshọmentị ụmụ agbara na nke Mrs. Josina Adagwu na ya adịle gị mma Ochechukwu jeke nnọọ ala na-azụ nwa Chijioke si mụ kene gị ọfụma n'aka inyere ya n'osi mụ kenekwe onye ego n'odogwu ego na ya adịle m mma Uchenna n'ugwu Ogbuefi Samadu n'ọbụ na Chicago Unilioso ebe nwoke da-ajụkwa aka ihe Ogbuefi na-adịlele ndụ Akudo Charity Foundation ebe nwoke da-achụ aka ihe n'ọbụ na Chicago na ebe ahụ ka ị dị eme ọfụma na ya adịle gị mma odogwu ego onye ego Samadu one ya adịlele ndụ n'ụwa banye ka kenekwe n'elu ole akwa ha Queen Esther nnọọ Queen Esther n'ugwu nwunye Samadu Chijioke si mụ kene ụlọ ọfụma ha n'ọbụ Samadu mere na Chijioke jeli ndị ha oke nwa na ọya dịle gị mma tuoye papa ejima tuoye papa empero a sị na ọya adịle gị mma Sama ma ebe ka isi eme na ọya adịle gị mma n'ụwa banye mmadụ ka m ji eje Obiọra Nwasị ike odogwu ụmụnna akwa agba ka isi eje odogwu na India nnọọ ụta si mụ kene gị ọfụma nọọsị mụ kene ekwe nwanne ha Ijeọma nwanne nke ọfụrụ n'anya nọọsị mụ kene kwuwe Oziọma Chukwu na ya adịle gị mma Chijioke si mụ kene gị ọfụma omume kene yi ka nnọba na Aborgu do kazute ododogo kazute onye ji eje mba Ebuka Emmanuel ebu dọnụ na ya adịlele ndụ o ji ala ati agba ya odogwu na Kratok ebe nwoke dị achụ aka gị oke nwa na ya adịlele ndụ ala ati ka iji agba ya odogwu ego na ya dị ebe a sị m ụbọchị njọ kwapụ na aga ama onye jụrụ ivi ji wee biri ọ dị kata n'elu nne m ọ dịba nke arụrụ n'ụwa banye mana ọ dị n'ọfọ
ezi ọkọchị Ijoke odogwu Joseph Odielie nọ ya adịrị gị mma nọsi m kenekwe Mrs. Eze nwanyị mmanụ Benedict Kenechukwu Odielie nọ ya adịrị gị mma n'ụwa Chijioke si m kene gị ọfụma n'aka inyeli ha enyemaka inyeli ya n'ụwa banyị Chukwu gbaba gị ma ọ gaha ọ ya adịrị gị mma ebe ego ọ dị achụ aka ọ bụ na ABJ Abuja ebe nwoke ọ dị eme mmanwụ gịnị ka ọ na-eme n'ụwa dealers of all kinds of paint auto base na anyị na-eme ọfụma dị na nnukwu onumu n'osibu kene Chibụzọ Fọzọba apamapa apane adịrịrị ka nke na-ekwe na adakụ adapa adakụ Fọzọba nọ ya adịrị gị mma ka nna nwa na ọba yo ka je zute na ya ọma gudu ụlọ ọgụ odogwu ego okwu iru eri oke isi bịa n'ime mmanụ nwa n'ọbụ na Nteje bụ ka mụrụ odogwu guloko na ya adịrịrị ndụ ike bụ ndụ odogwu guloko na ya adị ebe ka zute n'oyimo nwadị na nwadị ego Prince Big nwoke mefu na nne na ụmanụ m nwadị na nwadị ego Prince Big nọọ degwu ego na ya adịrịrị bigoru meke na-eyi Big nọ ya adịrị gị mma ka zute odogwu nene onwe ọbala tule odogwu nene ya ọbala tule dibịa ọka alụsị odogwu n'ọmụ oke nwane ya adịrịrị Salesi na-ekene Chukwu Obiọra ogbueji ya dị n'ụlọ nene nwe ọbala tule ị na-agbọzikwa ọbara ọra ọgwụ ị na-agbọzikwa ọbara ọra tule dibịa gwọba abala tule dibịa gwọba ọgwụ abala tule dibịa gwọba Chijioke si mụ keneyi odogwu n'ọmụọhọ na-amụ igwe ebe ahụ ka isi dị ụwa ọ ya adịrị gị mma ijerebechimu ka nnọba na-agba ogwu ide ka zute odogwu nene Bahiro Chukwu agboloko Big agboloko na ya adịrịrị ndụ agboloko Big odogwu ọka nwane ya adị oho James Amoduka onye ama akpụ dogwu ego na ya adịrịrị Chijioke si mụ kene gị odogwu Obinna ọgwụgwụ agha ajide mkpume oge nnọọ kpumogo nene nwa mmiri nọ ya adị ebe kpumogo odogwu ọka nwana ekene mi nwanụ ọgbakwa odogwu ego Okechukwu ọnụ ebe akwa ego gị dị na putu ị na-ejeru banki chachale odogwu na India ịtapụ pasandọlị ya ịtapụ pas ya n'ọba ịtọpụ dọla ya n'ọba Gbadike odogwu na India bakanalie Gbadike na-ene ego dị na putu onye achọ na mụ onye achọ na ibi okwu na onye achọ na mụ odogwu n'ọrọm etiti mọbọt maiti onye achọ na mụ na ya adịrịrị ndụ onye ka Chukwu en Christopher Udalọ odogwu n'ụmụ eje n'ọrọm etiti ebe ahụ ka isi bi ụwa onye ka Chukwu ndị one ya adịrịrị ka njebe ọka na-asị enwe mmanwụ n'eri Tinoti Chiama TC Chiama na odogwu ego na ya adị Timothy Moses Chukwuemeke Chiama na-ekene mi ụdị akọ mmiri na Ghana na ya adịrịrị ndụ
ịmana onu mekene yi Chukwu bike Sunday nwata ha odogwu ego onu mekene yi o odogwu ego n'ụmụ ọba nọ ụmụ ọba ka isi je ọka nwanne ya adịrị gị mmanụ High Life Nation na India nwanne ebe ahụ nwoke na-akpata aka ihe odogwu na India nọ onu mekene yi Somude kenene ya Emmanuel onehe adelele Zamani BTC Zamani odogwu Somudu n'onu mekene yo Nwibe kwuo Oya adelege mma Ka kene n'odogwu ego n'ọhịa adebe ndụ Innocent Chukwu zọba Akwo Ojene ya alahaji ne ya delele alahaji onu mekene yi o Emeke gbanugo oka nwane ya delele nwa chi na-emelife nwanu na Nteje abo odogwu na India bekana liye nwa chi na-emelife ọkwa chi gị na-emeli gị ife n'ama Iriga manwe ego ka na-ejeri chimu Meji egbu agụ odogwu ego na ya adịlele Meji egbu agụ no ọka nwane ya adịle m mma n'enu meji egbu agụ odogwu na ụga onye buchi nwankwọ onye buchi bi ya Bomba odogwu bomba onu mekene yi onye buchi ugwo onu mekene yi Obi nọji ọka nwane ya delele n'ọbụ n'aka Oliada ebe ahụ oke isi je n'Ebonyi steeti o Capital Venture onu mekene yi o Capital na ya dị Capital Venture nene ya odogwu ego na ya adịla gị mma Henry Chukwudi o ọkpala ọka nwane ya adịlele ama ndị a na-eze onye ma ndị a na-eze odogwu na anamhụ onye obodo eze nọ odogwu ọya adịla gị mma Antonio Ọkafọnụ Antonio ya adịlele odogwu ego nu mekene yi odogwu na anamhụ Agbo kemgbe odogwu ego nene unu nwale ya na agbo na-ekero mbe o Antonio odogwu ego na ya adịrịrị ndụ n'ụwa Chukwu ji okesi mụ kene unu ọfụma ha nwanna ya odu uche ụta gbawala ego unu ụta gbawala inye ego ọ ya adịrị gị mma ebe chọrọ ọganiru mụ Chuji oke na ntinye ga na-etinyele gị n'ụwa Saji ife ya esepụrụ ogologo ndụ na-arụ ike ife akwa ife nwenụ Ayụ na-egbu onye n'anya n'isi gachi ya ahụ ife a na-ayọ Chukwu Olisa ya dị ndụ doroka maka onye dị ndụ ọ bụrụ ụka ibe onye dị ndụ nwere olileanya n'ụwa ife dị mma ga na nwanne echi ebuka ụmụ Igbo echi ebuka odogwu na India bakanari mmanwụ ụta gbawali na ego ọ ya adịla gị mma uje gị ya bụ ego ụna gị ya bụ ego onye jụrụ ibe iji bili ọ dịkata n'elu nwanne m onye alịba nke arụrụ gbọsị nje ụkwụ apụ na aga ama ibe nweta gị ya bụ ego gbakọgbaka na-agbakọrọ ibe gbakọrọ ya otu ịgba aha nke ahịa awa otu ịgba aha nke ahịa awa Uta ego ụta gbawara inye ego otu ịgba aha nke ahịa awa otu ịgba aha nke ahịa awa Uta ego ụta gbawara inye ego otu ịgba aha nke ahịa awa otu ịgba aha nke ahịa awa